Yes. I like them. Chief. In order that you go there, all you see is Chief Charlotte of Fedu. Eki is a Sherman, another community here in I Chief Wise also Abis. If you feel that you want to belong, our secretary is here. It's nice to belong to the group. Join them. A lot of dignitaries are here. Yes, this is how they do it. Ebe ọ bụ na ọjị bịara
nrikọta ọgbụgba ndụ ọdịmma na adị ma na-eji ohere a na-anara ikike maka o kwere m na nghọta na o nwere ebe Igbo si bido o kwere m na nghọta na enwere ihe dịka Igbo ukwu nwee nri n'ebe ndị Igbo ex-chairman Simeon Erodimile ọbịa biko ya were ọchị ya kọrọ anyị dịka mmanụ kelee cha-cha-cha-cha Igbo kelee cha-cha-cha Igbo gboo ananị rianị ife ọkpanụ ka anyị gụọ fọ ka olu anyị wuru otu Igbo sị agbaka aka nyọma mere ya agba ụfụfụ biko onye ọbụla ji ọjị achọrọ m kọfụta nga biko cha-cha-cha Igbo kelee mooni zoonu biko anyị na-ayọ Chukwu Abraham Olise akere elu dị ala listen si abịa lee ha anyị ọjị a ya bịa goziere anyị ọjọọ ka anyị ọjị a ka anyị kata ndụ ka anyị kata ahụike ka anyị akpata enwere otu mmehie aka la anyị nọkwanụ onye nwere ụzọ ọma ji nwanne ya Chineke ewepụla anyị ewepụ tụm ya tinyere anyị etinyere n'ahụ anyị mgbe ọbụla ndị kpara anyị okwu ndị Igbo niile n'ochi weta ego ha si kpọpụta nzukọ ọjị ya mee ka ha tinye ihe na mmaji buru mmaji gọzie anyị onye hụrụ ibie n'anya ndewo. Please, a hand of applause. It's not easy to handle a cola nut. It's not easy. There's a poor one. I'm making it. No. Sending them forward. It doesn't matter what you do. You go to parliament, you get it. Easy. Please, the red carpet must be free. The red carpet must be free. Please. Go by the side. The red carpet must be free. The red carpet has to be free. If you're taking picture, you go by the side. The red carpet must be free. Why? We are bringing the yam with our national. Oh government. You have not seen such thing. Just take your time, sit down and watch it. You see the yam coming. Take a photo. The yam is coming. A blessed one. Take a photo for the big yams. Captain. The God was blessing us this year. Yesterday we have half of these yams here. This year we are having up to 20 cartons of yam. The God was nice to us. Please, the camera people, go by the side. Others have to see. The red carpet must be free. This is the yam we are talking about. Enter that first. That is the yam. Oh, come. No. Why? This is the yam we are talking about. It's coming. This year, the Lord was blessing us. We have thousands of it. Please listen to them. Cameras. Don't block us. Oh my God. This year was good. I see yes, I've done it again. God was blessing us. ICS chairman, welcome to the meeting. All right, what's this? Okay, me live. Please,
This face happens only one time. Today, tomorrow you don't witness it again. Thank you very much. This is one now. I have no space for that. Hey! Hey, Nimba! Why for they are alive. Yes. This is what we have here. The next item. This is the Red New Yam Festival. That is the whole point. Biko wana anyị wawu Global Reporters. Inwere ike kọwatara ya onwe gị na nkenke. Biko aha mbụ Chief Sir Chris Ajuzie KSM. Ọmụ abụ chairman ndị Igbo n'obodo a n'Ọstra. Ya na Ọstra. Ọmụ abụ ndị onye na-elekọta ndị Igbo niile l'Ọstra. Anyị nọ ya. Ndewo. Chief anyị ekele gị. Ndewo. Biko dịka chairman ndị Igbo nọ n'obodo a wụ Ọstra. Anyị mere mmemme omenala anyị dịka esi eme n'ụlọ iri ji. Enwere ozi ma okwu ndụmọdụ ma okwu nwere ike igbu ụmụ ụwa gbasara ndị m ji anyị mere taa. Yes, enwere m ihe m nwere ike ịgwa ndị ụwa. Anyị mere emume iri ji today na ịwa ji ọ bụ ji ọfụ ọ bụ iji wee gosi omenala ndị Igbo mere ndị nna nna anyị ha mere ndị ichie mere kata na anyị nọ ụzọ ije na anyị n'obodo oyibo apụtaghị na anyị ga-arapụ omenala anyị because anyị kwere ka nghọta o kwere anyị ka nghọta na omenala tọrọ chọọchị and anyị abịara bịa ṅomie wee fụ na yes na ha ndị nna nna anyị wo mere before na mbụ adịghị ọjọọ nọ na ya so m na-ekele ụmụ okorobịa ka egbuo ndị agba ọhụụ ịvọlite ihe ndị ahụ ka ọ hapụ ịhụ ụra ka anyị nwee ike mee ya ka ọ dịkwa n'anya ndị mmadụ ọbịa ha anyị mere today iji wee kelee ndị Olisa
ọbasi dị n'elu Chukwu okike ọbịa ama nke kere ji nke kere ala kee mmadụ ka anyị nye ya otito maka iche anyị maka ọdịmma anyị chee ihe ji anyị ka anyị rie ya n'udo na ahụike ọha anyị bịara ime tata for the very first time, Omwaka and a young worker came on a family of great society. Chief Chris for the kids for the children and enjoy this event. And I thank you people also. If I want one, and you're going to get one night, go well on matter. No, when I go to Aha bụ Maazị Kazie Leonard Obiago. Abụ m onye arọ ndị Zọb nọ n'Imo steeti. Igbo gosiri onwe ha taa. Ebe ọ bụ na Igbo awụghị ha na-awụ ewere akwa kpuchie. Ebe ọ bụ na Igbo nọ, Igbo na-egosi onwe ha. N'ụbọchị taa eriri ṅụọ. Ụmụnne bịara. Ndị ọgọ bịara, ndị enyi bịara. Ezuru ezu, ezumezu. Ewere ṅụọ wee waa ji rie ji etu a ka Igbo si eme ya ọkacha n'obodo Ọsịrịa mgbe ọbụla n'ụdị ọnwa Ọgọst Septemba Igbo na-ezukọta ebe a were kene ọbasa kene nna anyị ha na nna anyị ha nne anyị ha na nne anyị ha kpọkọ onye ọbụla ndị nwụrụ anwụ ndị dị ndụ ka ha soro anyị ya bụ ọhịa mere taa mụnwa afọ m bụ Francis Ọkpata mmadụ abụchi onye Abagana Francis mmadụ abụchi Ọkpata esi m Abagana eje ọmụnwa bụ ode akwụkwọ ndị Igbo niile bi n'ala Ọstrịa. Obi bụ m sọ aṅụrị maka na ife obi ji wee bụ nsọ aṅụrị bụ na anyị gosiri ụwa niile ndị bi n'ime ala Ọstrịa ihe bụ omenala Igbo gbasara iri ji, ịkọ ji, igwu ji na ịwa ji, ịwacha ji wee rie ji. Ya mere ndị niile bụ ndị Ọstrịa bịa taa wee bịa nọnyere anyị ewee rie nyawo ji ha niile wee site na mbido wee ruo na njedebe onye ọbụla obi bụ onye ọbụla atọ pọrịna ya mere mụnwa na onwe m bụ ode akwụkwọ obi bụ nso aṅụrị ime ka ndị ọbịa bịa nọnyere anyị wee nọnyere anyị soro anyị wee waa ma rikwa anyanwụ ji na ha nwere obi aṅụrị. Ihe m nwere ike ịgwa ndị Igbo nọ na ala Ọstrịa bụ anyị nwabụ ndị Igbo bụ ndị fụrụ onwe anyị n'anya rinne. Anyị nwabụ ndị Igbo bụ ndị na-anabata onye ọbụla bụ mmadụ rinne. Anyị nwabụ ndị Igbo bụ ndị na-achọ mmekọ onye ọbụla bụ mmadụ. Ana m ayọ ndị niile bụ ndị Igbo biko kachacha ndị niile bụ ndị Igbo bi n'ala Ọstrịa ebe a ha niile bata nzukọ ọgbakọ na nzukọ ndị Igbo maka onwere asị na nwanne enwebe di na mmetụta bụ ụtọ. Ebe anyị na-abịa nzukọ anyị na-anọ nwere aṅụrị ṅụkọ likọ folikọta onwe anyị anya onwere ihe dịka ya bịaruo n'ala mba ofesi ebe anụ anyị nọ ana m asị ha biko nụ onye ọbụla bụ onye Igbo ya gbaa mbọ bata mgbakọ na nzukọ ndị Igbo nke ala Ọstrịa. Aha m wụ High Chief Wise Ibeji, or in short from Ibe. I am former vice chairman of this organization, chairman in the United for about 13-14 years, and chairman of Imo State for about 7 years. I'm one of the founding members of this organization. And then here in we have if Afonili. I am a Rochineka. Ehunanya Otira, Ehunaya Naga.
n'ihi na Igbo na-ekwu ka anyị nọrọ n'otu n'ụlọ ya ma ya nọghị n'otu na mba ebe anyị nọ onwegwuru ọbụla ikwu maka ịnọ n'otu n'ụlọ ọgwụla ọdịmma anyị n'ala bekee ọdịmma ebe ụlọ anyị nọ ga-eme ka ihe ọbụla anyị na-achọ ụlọ ka onwe isi he m na-arịọ onye Igbo ọbụla nọ ebe ị nọ nwee ịhụnanya obiọma na obi ụtọ ebe nwanne gị nọ wepụ na anya ukwu na ekworo ọ na-emebisi ihe ọhịa m na-arịọ onye ọbụla Chineke duo onye ọbụla ka Chineke duo anyị ndụ afọ ọzọ ka anyị nọrọkwa iri ji a na ịhụnanya na udo ya ka m na-arịọ onye ọbụla si ụgbọala obodo ebi Global Reporters ana m ekele unu n'ihi na unu na-agbalị ma ọ bụla anyị na-eme ihe ime ka ụwa niile n'olu anyị a ma arịọ unu na-ekelekwa unu njisi ike ka unu ji onye si isi okochukwu ji dị mma ndewo udo dịrị gị aha m bụ Ụzọwa Amefule ndị Igbo riela ji n'omenala dịka esi eme n'ala Igbo n'obodo Australia taa anyị kelere ọbasi bi n'elu nke mere ka ihe a gaa nke ọma Chukwu ekwekwala ka isi mba n'obekere dị omenala Igbo ga-adị o bidoro gbogbo ọgakwa na ebi kama ihe anyị ga-eme na omenala Igbo ileru anya enwe ihe ndị ahụ anyị chere na ike kwoteshime mgbe ahụ dị mma anyị emegharịa ya nke a ga-ewepụ anyị wepụ nke a ga-etinye anyị tinye mana omenala Igbo ga-adịrịrị ekele m ndị Igbo na Vienna taa sị unu pụtara n'igbe unu gosiri na Igbo ebe ọ bụla Igbo unu Igbo mgbe gboo ọ na-awụ ememe omenala Igbo dịka iri ji ụta anyị si eme ya taa ndị nne nna anyị mgbe ahụ na-amụ egwu dị iche iche nke ha na-ebopụta ezi ha a na-agbakwa mmọnwụ ụmụaka anyị na-apụta mee ihe mgbanwerekwere abụcha mgbe ha tinyere ma atịla ọgụ ọgịnị mgbe ahụ a na-emecha ihe ndị a agba nkịtị so omenala ndị ala mana taa ndị Igbo unu nọsitere anyị n'anyị olileanya na omenala Igbo agaghị amụ ile anya ga ụmụ nwaanyị anya pụtara ha uri ilu ụmụ nwaanyị Chineke kechiri ekezi mara mma nwaanyị ha pụta gosi onwe ha ụmụaka ya pụtakwa gosi na anyị nwere ndị ga-amụchite na ọnọdụ anyị mgbe anyị na-anụghị ya gị ile anya tie nwere mmanwụ bara mmanwụ awụghị arụ unu asịla mela mmụnwụ kama ihe anyị ga-ekwu na mmụnwụ enwe ebe ihe ahụ jọrọ njọ dị n'ime ya n'ala anyị sisi wepụ mana ụgwọ omenala anyị agaghị ekwe ka ọ laa ilekwa anya ị ga-ahụ egwu ọdịnala dị iche iche agbara taa ndị dịka Enyimba ha gbara bịa gosi anyị gị nwunye ahụ egwuru obere nwa na-ajụ ele ihe na-eme ihe a ka onye ahụ bụ n'isi ka ihe o gosiri gị kọwara nwa ha mara omenala anyị ụtọ dị mana ebe anyị si ma ji ohere a na-asị ka m gwa ụmụnne m bụ ndị Igbo nọ n'ala Vienna si biko ihe gbasara akwụkwọ nke ahụ eji efele elu wụ tiketi enye gị free na-aga Lagos mana sịrị biko ka anyị tụlee na ya ihe ọ bụla ọ ga-eri anyị ka anyị mee na ya kama anyị gị na-agụ ya aga Lagos ka were na-aga Enugu maka Enugu ebe anyị si onye a jụkwara ajụ na-ajụ onwe ya anyị wụ nwa afọ Igbo anyị ma ebe anyị si ana m asị biko nye free tiketi a na-enye to Lagos ka o bie n'afọ nke afọ ọzọ bụ 2019 mgbe anyị ga-eri ji free tiketi a gawa Enugu so ma na-ejikwa ohere a na-agba ndị nze na ọzọ anyị nwere n'ala Igbo ndị ọchịchị anyị na-achị anyị achị so tolenụ ihe a ya bụrụ n'ala Igbo a ga-enweta ga-esi mekwa onwe anyị si every August every September or October ọbụla anyị si na mgbe o ji dị mma the first week or the last week of mgbe dị ọta ndị Igbo na-eri ji n'ala Igbo ọbụla na-adị na-eri ji ọ dị ihe a ga-amagbu onwe ya ihe ọ ga-eme bụ iri ga-ebu ibu n'ala Igbo ọ ga-ewekọta Igbo ọnụ